otu jikọtara ndị ọrụ mgbakọ na mwepụ n'ego nke izugbe nke ala anya bụ Nigeria amara dịka ANAN n'aka mkpirisi bụ ndị kegara nọ n'ihu wee chịkọba nnukwute ọgbakọ ihe mmemme nke agba abụọ ya nke ọ nọ n'ime ya wee nabata tụmadị ndị ọhụrụ yanakwazi ndị bụ akwa akwụrụ na ya bụ otu n'ime Ọka bụ isi steeti a. Ya bụ amụma ihe mmemme nke gwara mkpụrụ ụbọchị 3 bụ nke malitere site na mmemme bụ nke eji wee zọbagharịa gaa gburugburu Ọka gbasara ndị mmadụ ozi banyere mmemme nke otu ahụ nke onye bụ onye isi oche ya na ngalaba steeti a bụ Oriakụ Nkechi Ofedu duruka wee zọbagharịa na Aroma Junction. Onye nta akụkọ anyị bụ Queen Anibogwu ga-ewetara gị akụkọ ahụ. Ya bụ mmemme bụ nke emerụbara na Anambra State International Convention Center dị n'Ọka bụ nke dọtara ndị bịara ya bụ ihe na steeti a yanakwazi ebe dị iche iche. N'okwu nnabata ya ka onye National President nke ANAN bụ Ọkammụta Ben Osisiọma kọwapụtara akụkọ ọganiru ya bụ otu nwegoro ma kwukwazie na ya bụ otu bụ nke gbadosiri ụkwụ n'ihe gbasara aganiru nke Nigeria ma kwukwazie na otu ANAN bụ nke na-ekene Chineke ma tokwazie aka na-achị steeti a na mbọ ọ na-agba ịhụ na steeti a na-aga n'iru. N'okwu ya ka onye nnọchiteanya aka na-achị steeti a ma bụkwazie onye Chief of Staff Gọvanọ Soludo bụ Maazị Ernest Ajoyi kwuru na steeti a bụ nke gbadokasịrị ụkwụ n'ihe gbasara mmepe na azụmahịa ma kwukwazie na ọchịchị nọ ugbu a emego ihe atụrụ anya n'aka ya ịhụ na enwere nchekwaba ya na nkwalite akụnụba iji wee hụ na steeti a so na otu n'ime ndị steeti eji ama atụ n'ụwa gbaa gburugburu ma dokwazie ha ka ha gbaa mbọ na-etinyesi uchu ike na ya. Na mbụ n'ozi nnabata ya onye chairperson nke ANAN ngalaba Anambra steeti bụ Oriakụ Nkechi Ofedu kọwapụtara ụzọ dị iche iche ya bụ otu si aga ma kwukwazie na kemgbe eji wee kewapụta ANAN nke steeti a na ha enwego mmadụ 3 n'otu ha nọchitere anya otu ahụ na nke etiti ma kwukwazie ihe ndị ọzọ dị iche iche ha na-emegasị. O toro ndị otu ha maka ezi nkwado na itinye uchu ha na-enye iji wee hụ na ya bụ otu na-aga n'iru. Onye chairman kọmitii nke MCPD bụ Chief Chinatụ Anyanwụ kwuru na MCDP bụ ihe bụ iwu onye ọbụla nke nọ n'otu ha ga-enwerịrị iji wee zuo oke na ya bụ otu ma kwue na ọ bụ ihe dịrị na ngalaba 6 gbaa gburugburu nke ala Nigeria. Ọtụtụ ndị ọzọ kwuru okwu na ya bụ mmemme gụnyere Maazị Kayode Olusola, Dr. Osho Ejedewa, Oriakụ Geraldine Mbadike, Maazị Kelvin Amasiagba nakwazi ndị ọzọ. Ya bụ mmemme bụ nke isiokwu ya bụ Changes and Advances in Public Sector Accounting bụ nke a nọrọ n'ime ya wee nabata ndị ọhụụ nye onyinye pụrụ iche nke enyekwaziri aka na-achị steeti a gbaa egwu ma mekwazia ihe nlegharị anya ndị ọzọ dịgasị iche iche.